Igwe nọkwa m ewu bịa pụọ ife na-ayị n'igwe agba n'igwe na ịkpazi n'anya Aṅụrịkọ kama ị ga-eke m ekele mgbede ị bịa na-asị m na m wee ewu Aṅụrịkọ ọ bụrụ ife mkpu mana kedu ndị odu ga-eje edifa sọgị ọnya ka m ji kwubelu ọ bụrụkwa n'ife mmiri ọ bụrụ ife mkpu lọl ọ bụrụ ife a ka m kwuje lọl igwe kama na aka m agbakwanụ kịta che na-ene ọkwa ife meji wee gba abụ na ka anụ ka dum mana ọ na m ejiro baskol nji ya ebunye ịma na ene na-ebu ibu Aṅụrịkọ shebe azụpụ ka m gwa ebe m na-aga ịka na mmebe otu a imebe na otu a na ọ na nnọkwa nkịta afụ ebe ka m na-ede anụ m na-agbata ikuku wee butere m okwu ịma ana m ekwu n'eziokwu and afọ nke nwaanyị n'anya ọkwa na ya mere o ji abụ mme achọrọ nke onwe ife ọbụla emere ya ewutere akara mgbaba gị ọgwa m ewefego egwu ya akwọrọgonu ya bụ nwata n'azụ wefego iwegodo ọkụ dara chere lọlọ igwe chere o nwekwu onụba ife na-eme eme ka m chọrọ ka m gwa kịta ọ bụrụ nke adụbagodo ya dụba na o nwere ka ọ dị na mụ mmadụ ga-anọrọ ezie m ife a ikuku ebutere m ife mgbara nkịtị ewu ata gị igu n'isi o wee dakwuo nke na ị ga-anọrọ ndị akwa gị iko n'isi rịa nwayọ lọlọ wetuo ka m wetukwuo nke m lọlọ ime ife bịa ihe lọlọ cherenụ ịka na asị m pụọ ka m zichaa gị ozi ọma maka na ikuku butere m ife a ka m nọ na-aṅụ nkwụ egana m ife ka ịra n'ife nche ịgwa gị kịta ahụ na anọ m ebe m nọ na-aṅụ nkwụ ikuku wee butekwara m ka o si ebute na ife na-achọ imebi n'ọga ọ bụ eziokwu dị na ịmụtara nwa mba ọ bụrụ eziokwu o nwere ka ọ dị ma ọ na m agwara gị ife na-achọ imebi narị gị lọlọ a na-achọ ịkwa gị iko n'isi maka na ewu na-achọ ịta gị igu n'isi even if o nwere otu ndị ala bekee si ekwu if care is not take thank you akwa abaghị iko n'isi wee bụrụ na igwe bụ ọga gị na kịta agwa nwa ya nwaanyị bụ adaeze ka ọ nọrọ bie mụba ụmụ ka o nwee ike wekọrọ akụ na ụbịa ife niile o nwere ife nje na-agwara gị ahụ ka i were efifie chọba efi ojii tutu chi ejie maka na o nwere ka ọ dị na mụ bụ onye amụma emechara n'ife dị otu a agwara m gị ị ga-asị na m anọzikwe na m abụrụ ezigbo mmadụ mana ka nje ogodo n'ụlọ nkwụ m maka na ọ na ịnọrọ egute gị igu n'isi onwe ka anya bụ ife and onye amụma dị ka m bụ na eme ife a ihe ala ekọrọ ị ga-asị na Aṅụrịkọ ọnọzikwe n'obodo a ka m rịa nwa chọọ ọkwa anụ m ma agbata imechugoro m nke m fụbụ maka eweziga m isi ga-anachago mana ya dọba lọlọ jukwa nwa na-eje nke ị na-eje so naanị gị amakwa n'udo dị na-ejekwa daalụ eziokwu ka mụ na nkwụ m na-ejekwa onwe nke idobere mmiri ka m bịa na mgbede mma bịa ka m nekwe ọkwa m were godo ọkwa nke a wee dibe ife akịta afọ ime kemgbe ya ehicha m anya mmiri a geenụ ntị o nwere ozi nchọkụ nje ozi ya na mmasị na ọ na-achọ imebi mfe na ozi ya o mebiwego m mfe ka nna gbu n'okwu unufu nwa a na-akpọ Ada nwa Maazị Okeke jeenụ chọba ya ebe ọ nọ na unu kpukpu nwudie wee nụ mgbe ajarị wee wee onye arụ ya unu egbu n'egbu gbalụ na ezigbo ịtarị denye uri na arụ igwe denye ya uri ka arụ yara wee nụ mgbe ajarị dọọ onye aka na ntị si ya na mụ bụ igwe esio na mbọsị ọbụla nnọkọta arụ wee fụnya na nwa a na-akpọ Chebenna na mbọsị emekatarụ ama wee gbaarụ m mbụ igwe na afọ ya na Chebenna ma ọ bụ fụ ya n'akụkụ ya na mụ bụ igwe ya achụpụ ya n'obodo chụpụ ma nne ya vanche esokodo pụọ
ngwa baa n'ime je were ngwa ọgụ igwe onye ọbụla ya mee ka unu ghara ịpịa nwa ife nini unu ma ife unu ya eme a na-akọ akpụ na-akọ ọkpụkpa nwatakịrị onye anyị bịa mebiri m ife Mazo ke kono kwa? Mazo ke kono kwa? Mazo ke na kono. Kere mono. Kere mazo ke kono. Agini no. Ataka icho. Kere ba dano. Optra ya ataka inde jelo ba. Kere ba dano. Ataka icho. Chekwa mo tawa dan. Optra ya dozi bozo ebu n'oge. Na mo sa na cho. Ka ya na kiri n'oge adro. Kege chim na. Chekwa biko chekwa. Ne ile we mo ochi. Ha ga na hushi abengele. Na biko then ihe amure. Unu weekend wure mo man ko daga ma. Uso ba ma ile. Ya man ko kwata n'anya. Ọ pụọla kụọ abịala kpọrọ ya. Mmiri ọ dị mma galikwa ya ọ dị mma. Bịa chekwa dị. Ịdị sure na ihe anyị ṅụrịkọ na-agwa m abụrụ eziokwu. Kati n'igwe chọ ka nwa ya nwaanyị nụrụ n'obi eze a na-amụrụ ya nwa. So na nwoke a chọọ ịchụpụ m ka ụmụ nwaanyị ibe m budezie na-amụ m amụ na m amụtara nwa n'obi eze a. Igwe ma gị ma nwa gị nwaanyị ọnụ ga-afụ. M wee kwụsịgo. Kụwa were hapụ maka Adamma folo n'anya ha ekweghị ikwe ka m lụọ Adamma folo n'anya ha ekweghị ikwe ka m lụọ eji mfu ụgwọ Dikeh ọmụ gị na-agba ebe nwata ụmụ na mụ na gị nwere n'owu ka isi etu abụọ Adamma chọrọ ịnụ nne na nna jụọ Adamma chọrọ ịnụ ikwu na ibe jụọ Adamma chọrọ ịnụ adaeze wele jụọ eji mfu ụgwọ ị na-ajụ m iji m ụgwọ ịma bụ na eji m ụgwọ ịma na eji m ụgwọ afọ m ibe ahụ m kwuru ihe ọ mụnwawo n'owu obodo ị ga-eme ibe m kwuru ị ga-eme m ibe m kwuru n'obodo Adam, ọ bụ eziokwu anyị fụrụ nwaanyị n'anya nke ukwuu. Anyị
anyị ekwekọrịtago n'ime onwe anyị ka anyị ga-esi were jikọọ onwe anyị nwa aṅụrị n'udo. Ma ile anya ị ga-afụ na ndị ihu na-agba anyị mgba nke ukwuu n'ime ọnụnụ di na nwunye a. Ikwu obodo anyị jụrụ ajụ, nne na nna m jụrụ ajụ, ikwu na ibe jụrụ ajụ. Ọ bụ eziokwu o na asị na o nwere ebe egwuru aja ngwere na-adọrọ, mana asị ka njukene gị ada m, kedu ihe bụ uche gị? Chebe m, n'eziokwu ajụjụ anyị na-ajụ m dịkwa m ike ukwu, mana otu ife mma na ndụ a bụ na ife ọma ọbụla na-abịarụ mmadụ nwere ife mkpagide na-eso ya. Kama ofu okwu si na ifufe bịa na osisi kpọrọ nkụ ga-ada, mana ọnwụnwa bịa ka eji amara ndị kwere. Otu ife doro m anya bụ chebe m, ọ bụrụ na mụ na gị na-abụ kwekọrịta na anyị ga-anụ onwe anyị, kwubie maka chizi okwu a, ma igwe obodo ma nwunye nna m ma ikwu ma ibe fa pụrụ itinye aka n'ịfụnanya anyị. Chebe m, biko gwa m eziokwu, ị ga-arapụ m? Mba, Adam, ka isi ekwuzi otu a, o doo gị anya na mfọ gị n'anya nke ukwuu. Obi m ewe n'iwe, ọkwa ajụjụ ka m si ka m jụọ gị. Kedu ife ngeme ka ụwa were hapụ maka? Kedu ife ngeme ka ụwa were hapụ maka? Adamma fụrụ n'anya ha ekweghị ikwe ka m lụọ. Adamma fụrụ n'anya ha ekweghị ikwe ka m lụọ. Eji mfu ụgwọ, eji mfu ụgwọ, eji mfu ụgwọ, eji mfu ụgwọ. Adamma chọrọ ịnụ nne na nna jụọ. Adamma chọrọ ịnụ ikwu na ibe jụọ. Adamma chọrọ ịnụ adaeze wele jụọ. Eji mfu ụgwọ, eji mfu ụgwọ, eji mfu ụgwọ, eji mfu ụgwọ ewu. Nwa ka ị na-agwa n'ibe asụ m nwa ka ị na-agwa ibe o mefuru ụlọ nwa ka ị na-agwa ibe nna ibe nji bịa na mgbede a ka m bịa fụ ụnụ bụ na ụnụ mana asị na
awụ ada agbọsọ ife na nkịtị ọkwa ụnụ ma nwa m nwoke a na-akpọ Chebenna achọrọ m ka unu tiere m nwatakịrị ahụ ife achọrọ m ka unu tiere m ya ezigbote ife eji m ife m ga-enye unu ebe a eji m ife m ga-enye unu Dike agụ ka anyị goo n'owu ntị mụ na-emelụkwana ya ahụ nsogbu adịghị unu ga-etiri nye ezigbote ife ma dọrọ m ya aka na ntị unu ga-adọ ya aka na ntị ọkwa unu ma nwa maazị Okeke a na-akpọ Ada a na-akpọ Ada unu ga-ejidi ya unu ga-agwa Chebenna nwa m si ya na unu achọghịzi iji anya unu na-agbọ wee fụ ya na nwa ahụ na obodo a niile ya na Chebenna mgba unu nwa fụ ya na unu ga-eji mma ọgbụpụ ya isi unu ga-agwa ya etu anwa ama m unu nụrụ ibe ngwa na-enu ya ịmara me ngwa ka ọ dị nsogbu adịghị iji eweta ibe na ọ bụ ji ejide ịgba ọmụ tọrọ ha fụcha iji asọpụgodo ahụ ọnụ na mgbara na ọ dịghị isi Dike